anya mmiri gbara dịka nna ịdị mma Chineke asị m dịka nna ịdị mma Chineke dịka nna ịdị mma Chineke dịka nna Lord we worship you ịdị mma Chineke n'ime ndụ m afọ obi iwu mma gị na ndụ m niile afọ obi mama gị. I can remember this time 2,000 years ago. Jesus. I can't boast of anything in my life, but I have hope in you, Jesus. Amaram no nye no ni megide kuguza gena dige wezuga n'ọnọdụ ya. Chukwu kike onwere onye dịka gị. Obi m nọ na ntiwa anya mmiri gbara dịka nna Ịma mma Chineke dịka nna Lord we worship you Lord ịdị mma Chineke ịdị mma Chineke meruo onwego onye dịka gị amama amasị amasị ezukube ịdị mma Chineke n'ọrụ marụ No one like you. Anya mahụo ọlụ ebube Chineke ọnụ m ga-ekwu mmesoma ya n'ebe m nọ nweghị onye yiri gị n'ịma mma na n'ịdị ukwuu akwa mgbanwe dịka izu n'elu agbanwe dịka izu agbagharịa ya dịka nna ịma mma Chineke enye nwatakịrị ihe karịrị ọjụwa obe nyere onye inyere onye ka onye kwanụ for the gift of life we are saying thank you Jesus, for the protection we are saying thank you Jesus.